Ndị Igbo ndị ọma, ndị ihe na-adị mma, ana m ekele unu. Aha m bụ Omenka Ejikeze, ojeozi ndị Igbo na New England. Ana m asị ndụ mmiri, ndụ azụ. Taa ka anyị na-amalite mmemme ụbọchị ndị Igbo nke afọ 2015. M wee na-akpọ unu na-asị, ị bụlụ onye Igbo, ma i bi n'ugwu ma i bi na ndịda, ana m asị unu pụtaba taa na Abington ka anyị kporie ndụ, ka anyị gbaa egwu, ka anyị nwee aṅụrị ma chụkwa nta ego eji egbo mkpa ndị Igbo. O luzie echi, ana m akpọkwa onye enu ma onye ana, nwata na okenye, ka unu pụtaba na Randolph ka anyị gbakọba wee gosi omenala na ọdịnala ndị Igbo, maka na o nwere nke ndị Igbo ji wee bili. Ana m asị ka Chineke gọzie unu ka unu na-akwado. Ndụ mmiri, ndụ azụ. Ọ ga-adịla onye enu mma, dịla onye ana mma. Ndewonu.